Anachetoka mazuna Volt 104.3 FM na sino dalu kiswe no yelum. Yes sir, asanwa. Ka egu asanwa by Uncle Sam. And Uncle Sam, of course. But no, what am I going on your buy one nanny nwoke no somewhere. We tiftela anyị egwu go say the value of a woman. Na why bụ nwaanyị makwa no mma. Na nwoke kwesịrị iji nwaanyị na-egwuri egwu. And onye ji ezigbo nwaanyị ji ezigbo ife. Dịka nsi egwu na nna cheta na let the cat out of the bag. Onye mere nji ekpo egwu a because onye ga-help ma ya wee banye n'ime ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Mana tupu anyị gaa n'iru, anọ m live on YouTube. So ka ị gaa live ka isonyela anyị na studio ebe anyị nọ n'ụbọchị nke taa. Cheta na ị nwere ike isonye anyị live na YouTube by ị ga na your YouTube app, mepee ya, tinye Vote Odenigbo na your YouTube search space. Obuba gị na YouTube na channel anyị. Click here on the channel. Oge obuba gị na ebe red ring. Pịa aka na red ring a ka ịbanye ozugbo na our page or our channel. Ị ga-form live isonye anyị. And YouTube anyị bụ in case ọ bụkwa na ịnọrọ nso, ịnọrọ in town, ị ga na join anyị live ka ọ dịkwa na radio gị ka ọ dị na channel live at the same time. Ịghọtago, ị na-egekwa live, contribute, engage, subscribe ọ bụ na subscribe nube. Ọ bụ na ife a bụ the first time ị na-join m n'Odenigbo. Anyị nwere YouTube channel ebe ị ya join nwaanyị ebe ọ bụ na ị nọ anywhere in the country, in the world. Ị need masị na ime isie ma nke a jibe eme ma nte imo eme ma nke a emero. Ịghọtago, so ebe ọ bụ na ị nọ in the world ị ga-join nwaanyị na YouTube. Sonyelu ka hapụ ịbụ na ime isile anything. So n'ụbọchị nke taa achọrọ m igwu na ife melụ on Monday. Na unu ma na Monday bụ nwanne nya a ga-protest so onye ọbụla nọrọ n'ụlọ ịmago na a na-observe sit at home for the purpose of the protest. And ụfọdụ n'ime anyị nọ n'ụlọ ndị otu anyị nọ n'ọfịs. Ụfọdụ bụ ndị mee gịnị, ndị nọ n'ilo na-eti nwunye ife. Yes, because mgbe m fụ this video abịa m sị n'ọsọsọ one day ka si onye ọbụla nọrọ n'ụlọ wee dị like this. Imagine na di na nwunye na-anọ n'ụlọ every day. Imagine na di na nwunye na-anọ n'ụlọ every day. I don't know ihe o mere m ncheta ofu oyi m nwaanyị sị m na nana di ama mbi nkwa o. Na nana di ama mbi, na nana di ebiri na ọ ya ana. Na aja agwụ ya ama nkwe di ya nọ nwobe di ya, so n'otu a di ya nọrọ nso ka mma ọ nata once in a while ahụ baby love Dovi hockey nke nwan ọ na-ala ibi enu. Now on Monday I nọkwa n'ụlọ na observe sit at home bụrụ imagon ka nwoke tigidere nwunye ife dịka the man. Amarọ m na the woman na-apụlapụ. Aghọtara m ka the things wee mana ife nwunye ị ga-afụ na oyichara ọ dị nnọọ ka onye okwu nwa n'aka. Nwa ahụ emebe na nwa ahụ mekata ya bụ na the baby nọ 7 months. Adọrọ m sure na nwa emego 1 year. So okwu nwa n'aka. Ọ dịka the man esi n'ụlọ chọpụta ya coincidentally meetzie ya n'ụzọ. Ihe o tigoro this woman, so of the time this video bido play with the woman ọbara apụtaba gị ya n'ọnụ. Ọ kụnyego this woman degema. Ọ kụga ihe tinka kolopan. Ịghọtago? Kụọ ya dede, kụọ ya kọpụta ya ọbara n'ọnụ. Nwaanyị du nwa n'aka. In fact, ọ kụgidere tin narakwo ya de nwa chọtazie ịtalị. Kụlụzie ya na ba n'ụlọ. So ọtọnụzie afọ ka mmadụ na video just rush the person. Ọ dị ka ọkụtu phone onye a na no something. Na the person ya si ya eyi ngị nwunye gị nwoke ibia onye nke a wee rush ya nwa na onwe ya gbaba. In fact, boys sọpụtazie na street. Coincidentally, a young guy, so a young man also. Bu motia normal child white Benz wee pụta see the woman banye moto. So I don't understand it. I know in the era of
husband and wife di na nwunye problem this October ba I am know the end of it, because I can on 22nd a lot has happened. I cannot Wednesday, I cannot October 22nd, and a lot has happened. I can ekwoku VDM na B-Lord. I abanye Regina Daniels na Ned Nwoko. I see na Ned Nwoko banye Frederick Leonard na Peggy Ovire. Yesterday birthday Peggy Ovire. So as na opposed to pictures ni no post na frodi odi easy where the ring ya frodi na post ya fro na picture. Then today ana wazila any video of Ife mele on Monday ebe di na eti nwunye ya Ife tie ya tiputu ya obara n'ọnụ. Aside that one, I know one married. Okay, I na-ekwu yesterday as of nwanne nya o nwere ndị nụ di na nwunye na April na Warri or so. Asị na best friend nke nwanyị, best friend the bride, they sleep with the husband. So coincidentally nke nwanyị for the videos of the best friend and the husband na-eme ifefe ekwesịrị na-eme alụ abomination taboo. As okay, because something on why I can't for this thing now, I am not the last of his society is so unfair to women. So I know in this season of husband and wife problem wahala, this October a lot emego. Mana particularly here in Jimakia where no was in Keta these two couples, obona kerife nwata kiri nwanyị ga-emegide inuo a man gana etigi ihe n'ụzọ ka nwata kiri. How do we get there? And the worst part is that this woman kpọ nwa n'aka. The man enweghị regard for the fact na anọ n'ụzọ, because enwe a lot of men na-enwere ifere. A lot of men don't have shame. Unlike women, anyị nwe bife na like cover our husband up, our families up, but ụmụ nwoke sendro. Amara m ihe nke nwoke che na onya kwesịrị ime na ọ na-eti nwunye ihe, people bịa fear ha agba ya nkịtị ka ọ gịnị. I don't know. Amara m ihe o bu n'obi mgbe o tiwere nwunye ihe ka nwatakịrị n'ụzọ. Nwaanyị kpọ nwa n'aka. Nwaanyị kpọ nwa n'aka. Amara m ife oche na onya kara ime. Amara m na oche na people will just see him na-eti nwunye ihe agba ya nkịtị. Amara m na oche na afia I may applaud akọwala ya ka na ọ na-try, hey hello hi hey jisi ike na ị na-eme ọfụma. Amara m ihe oche, but ihe ọbụla oche wrong, because analozi ya nya betari mezie gịnị nya nwa ka apịaziri ya, because that's the most senseless thing mfugo mmadụ mego so far this year. O wee bụ na apụta na anụ na ị na-etinye nwunye gị ihe n'ụlọ apụta fọmak, mana onwe ihe bụzi na anyị pụtazi nna ya afụzi ya n'ile ebi o nwere onye ga-ahapụ gị na free, odiro possible. Ama m ihe oche na onye kara ime, but definitely ihe na-ama mme bụ gịnị ịhapụ gị na free n'ogbe boys nọ ya. Ọ na-esit at home, onye ọbụla nọ na-achọ ebe problem dị ka ama ebe a ya asụnye isi kedu onye a ga-eti ihe taa. Nwoke wee present onwe ka sacrificial lamb. Wee mee gịnị wee mejuo ụbọchị. Because these women a na-eti ife nnọkọta ihe na-eche bụ ndị di ha anụ eche dị na ha enweghị ụmụ nwanne, or true na fe nwere ụmụ nwanne, because normally ikwesị icheta ebe your wife si from. Ikwesịghị ime ụdị aka ikwesịghị imetụ ya, ụdị ihe ikwesịghị ime, ụdị akụkọ ekwesịghị ịnụ, ụdị omume ikwesịghị ime so the woman, no matter how much ekwensu chọọ ịkpa gị ji eme that ikwesịghị ime ya, because ịma n'ime ya na ị ga-enwe nsogbu, ọ ihe ọnwụ ka ihe osise ka ihe ọgbụgba. Biko o kwesịkwa ka a jụọ ka nwunye gị du nwa n'aka. Amara m ife the woman melo,
mana o nwere ife nwaanyị megide nke wọtụrụ iti ihe ya eti ọ bụrụ n'ụzọ ihe eti n'ụzọ ọ bụrụ nwaanyị kwọ nwa n'aka ịchara ịtarị. I don't understand it. I'm confused. All the confusing. All the confusing. Oh my God. So what are you? Otu ọbụla o si na dịkịta anụnwa amarọ m na onwe ife nwaanyị melụ ọ ya eme ọ ga-eji deserve to be beaten on the road like a child ka nwatakịrị ka nwa ọfụ ọnwa aka na-azụ azụ. Afụkwa m the thing ọ dịkwa bad o. Ọ dịrọkwa mma n'anya. Ụdị mmadụ a kịta anụ a ụdị nke anụ enyi diskwa ma eju ọ ka asịba na ọ ya anachi back to the marriage. Ụdị nke a ka ya ekpezite nwunye. Ọsọ nwe ihe bụ na ị na-eti m ihe n'ime ụlọ ịmago kwachinata m ifere gụọ na onwe gị bụ nwoke akwachinatakwa okwu onwe gị nga ma onwe gị ka onye ma ihe because these days ihe ya ebe the only thing ga-eme nwoke ọpụta n'ụzọ na-eti nwaanyị ihe bụ gịnị gloating dị mkpa amụrụ nwoke the lion the conqueror. Onwere onye ga-etinwu gị ihe onwere onye ga-ajụ gị ajụ. You don't answer to anybody. Ichezọzie that na onwe ndị dị ka m nọkwanụ na-eme gịnị na-eche onye a ga-eti ife onye ode mmadụ anụ a ga-eti ihe because yes ihe nji esi na ode mmadụ a ga-eti ihe bụ gịnị anyị adịghị tolerate rubbish. Anyị adịghị tolerate rubbish. Anyị adịghị asị sorry n'ihe anyị kwesịrị na-eme gịnị ị na-asị mba na ụdị ihe esoro na o kwesịrọ. So onwe ka ọ dị amarọ m na ọsọ m chee na onwe ka ọ dị amarọ m na ọsọ m amarọ m na onwe ndị ọzọ but ihe mma bụ na ajụjụ mma ajụ bụ na ihe m ekwu bụ na ọ bụrụ na onye ọzọ ka a na-eme nwa ya ihe ama nwanne ya nwaanyị ya in fact onye a na-eti mmadụ ihe ọ bụrụ onye anwa ka a gwara ya na nwoke ọzọ mere nwanne ya nwaanyị ebe ọbụla ọ nọ ọ ga-ahapụ ebe ọbụla ọ nọ bịawa ọgụ mana ịma na eburu n'ozu onye ọzọ ọ dịka ebu nkụ. Eburu ozu onye ọzọ dịka ebu gịnị nkụ. So ebe a ka m ga-abịa mepee phone lines unu tinye ọnụ n'ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Ụdị marriage ọ dị gị ka ihe a ga-eme gịnị ka aka ya na-achị etesi ka ya reconcile because that baby erube 7 months. The baby erube 7 months. O ruo ọ gafebe 1 year. Aghọtara m ife mere nwoke eji eti nwunye ya ihe ka nwatakịrị but otu ọbụla o si na dị marriage ọ dị gị ka a ga-eme gịnị ọ ife a ga-reconcile because ịsịkwa m kwuo ụdị ihe a abụrụ ihe izizi eti nke ọ bụrụ the first time this man na-eti the wife ihe bi ya onye tiche kpatara gị ịtarị ọ bụrụ the first time. So kpọọ m na 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Ka ime ndị mma ka afa gị na ebe isi akpọ m. Honorable Ndubuisi nnọọ gaa n'iru. Ma sista okwu gị na mgbede a wee ka ọ dị the man dị frustrated ịma na policy obodo a kịta ihe ndị mmadụ na-agabiga dị very much o wee bụrụ ya wee pụọ n'iro ọ dịza abụghị ịza nwoke maka emenere the man dugo na bịa efu na frustration mere ya ahụ
afọrọ m reason mmadụ ga-eji wee treat onye ọ sị na ya lọvụ etu ahụ no mata ihe the woman mekwara ọka chịrị n'ụbata na n'ụlọ ọjọọ ebe ka ọ gara na ọ bụ na ọ na-eche na dat aka na-eche nwaanyị nche nwaanyị na-echewuru onwe ya na-eche nche which means ọ trọst ọnụ ya na ya na-emekọ ihe so the man has been monitoring the woman enwere ebe ọ na-suspect na ọ gara so the man na-deserve ya na the woman continue bili the man mere omume ka animal sorry to use that word kama na m na-agwa ya na policy obodo a ọ bụrụ ọkpaso yawa so many people are highly frustrated ihe anyị na-afụ na society this time ọ ya ka m na-enye onye ọbụla advice chọrọ ya n'iji na ọ na-be gị n'oge m ihe mere ịsade ọ dọghị ya ga-akọrọ mmadụ ekitizi na event na ya na-aga n'okpukposi adịrọ mma onye ọbụla na-ere owe ebere the man frustration na-eme ya ọ dịzabụ ya ndị woman continue ebiri maka ihe o meji woman adịrọ mma chukwu ike na daalụ so honorable daalụ and ihe a broad daylight o anyị nwekwa ike anyị na-eche nọọ ihe abalị ike asị ihe a na-agwa gị wee fifie kara aka ihe nwere ike iwu between 11 and 2 11 and 2 so ọ bụrụ dị nọọ ije abalị ọ bụrụ dị ije abalị ihe a na-agwa gị 11 and 2 na ọ bụ na orugo 2 o'clock sef so ọ na hot afternoon ka ihe a na-eme hello ka ime ka afa gị na ndị oyi ka afa gị na ebe isi akpọ m Lawrence nnọọ gaa n'iru ya chọrọ itinye ọnụ ya bụ maka topic first of all love adrọs maka marriage the man na-achọ ebe ọ na-arụtụ aka and secondly ekwesịrị iche echiche ọ bụrụ onye ọbụla ya maka isi dị mma akara ọnụ mana ofu onye na-asụ oyibo si many are mad but few are Romeo. So ọ bụrụ onye jiri therapy ọ bụkwa nzọ na-atụtụ komkom bụ onye na-aga aka onye dị therapy ka ama ka nọọsụ aka zutere ezu ebe ọ kwesịrị ịzụ so onwere nwoke ga-achịpụta ụtarị ka ọ pịa nwunye ya ọ bụ na onye na-alụ onye na-asọspekt ya na ọ dịrọ mma ihe ọ na-eme agọrọ gị enwechara ọda proses ị ga-esolu ara na-erepọtụrụ ya onye ụkọchukwu ime ọ na-erepọtụrụ ya tinye nne na nna ya chọọ onye anya ọda proses ma ọbọdụ ichepụta ya n'ụtarị ichezie ụtarị ka ị ga-apịa ụmụ gị ọwa ya ka ị ga-apịazi ụmụ so ọ dịkarọ n'anya dewo. All right, Dalo Lawrence 0706-048-5853. Hello. Hello, Chinaza. Good evening. Good evening. Ka afa gị na-ebe isi akpọ m? Afọ m bụ Mmadụ Abụchi from Emene akpọ. Mmadụ Abụchi from Emene nnọọ. Gaa n'iru. Okay. Ekenere gị maka program gị. Ihe anụnwa kịta anyị na-ekwu ụdị iwe na-ewe m enwe m ike nkwe ihe m na-egozikwu mana ka m kọntrol onwe m irelate ya to ihe ikwu yesterday ifu nwaanyị ụfọdụ nwaanyị ji akwụkwọ n'ọsọ na ya marriage. Can you hear me? Nna anụ ị na-ekwu. Ọtụtụ ihe na-emezi nwoke ahụ mere omume anụ ọhịa nwere apology ya omume anụ ọhịa so onwero reason anyị ji aga ka ekpezi ka ha bi
Yeah, and the more I put on frustration. Oh, won't get the bad. On your one has to, on your oil woman. Some of no wine got what won't you with. I'm a married man. Who you can really keep us won't you with me, he's here, man. But to what extent, like, if you know, if I'm not going to imagine when you be here, you look one, not the one, and one you have it. And I want you able to do this. And thank God that the wine were locked and went to there to arrest. Thank God no one lock because I was wondering. Oh, operator on it, and I see I'm gonna naga. Naga was a kawaii sweat on was or Piakiane Tarek and what I can because such them all day Taria happy I'm young pemp. So I can relate. As obere want to the here Juma Anya na my mom bidona shop ya pick them here na street pia room no. Eh? I can relate to it. Don't worry, it made me sick and when pempe, but I can't go down. I can relate. As obere one, I did make a went for event, that event between me and my mom. I can't forget it because all one event marriage is on because of ifere, because of all the things we play out. So how much more an adult no go din on a bed, non a bemuke? Oh, the embarrassing. Oh, it's very shameful. So I just wonder, kedu kana ni agesi we bi no. I wonder, kedu udi anya ha ga na-eji na afọ ha. Akwa ịghọta that kind thing. O nwee ka ọ dị. O nwee ka ọ dị. Hello. Ke ime? Ka afa gị na ebe isi akpọ m nwoke ọma. O anwụ nnọọ. Nogominye ndị mmadụ na-achịa n'arụ oke tata. Anti Chinazọ, ọnọdụ agbawa m obi. Mfu nwoke nụrụ nwaanyị na-eti nwunye ihe. Ọ na-ewute m rie nne. Maka gịnị? Mgbe m na-etolite, enwe okwu ma ya nkwu nsogbu ebiri mgbe ahụ ngwa. Ọ sị m na enweghị ihe ga-eme ka iti aka wee tie nwunye ya. Anọrọ m ebe a more than 20 years. Enwe nwebere ede o tiri nwaanyị anyị nwaanyị ahụ. Eziokwu na nwaanyị na-ekwe ya ihe niile dị iche iche. A na-ekesikwa ya eri everything ọ na-eme ọmantị iyi. Mere na one day okwu obi asị wezie nwaanyị ga-akpọ nne ya. Ajụjụ nne ya jụrụ ya bute gị ọ na-eti gị ihe ọ sị ya mba. Chekwala ihe o mere. Mana ihe a nọkịta efu nwoke nwaanyị akpasuo iwe obido kụwa ya. Ị na-akụ ya ọ bụ band ọ ịgba ndị eze ka ọ bụ ogene ị na-akụ. Ị na-akụkwa akwụkwọ nwaanyị ịkụ nwa n'aka na-akụkwa ihe wite nwa okwu. Aunty Chinazọ, next ihe mere na 2014. One day m nọ n'ebe m na-arụ ọrụ. Obere nwa dị 4 years or 5 years there mgbarịbịa. Ga-akpọ nwanne ya nwoke keke tọrọ ya. Si ya na daddy na-eti mmụọ ihe. Ọsị m na nsị ya. Ọsị m n'ihe a bụ tata will be the end of it. Nsị azụ ihe ahụ. Ọsị m na ọta ga-abụ the end of that man he raised his hand n'ebe that woman go move. Go rute ọjọọ dị mama ya si ya gịnị na-ese ya bụrụ ihe nwere isi. Which nwoke kwesịrị ọ dị iti nwaanyị anyị ya tie ihe gbazie ọsọ from ya. Ọsị m na nsị na ebe ọbụla ụsọ kwara ya nọrọ na mgbede a na ya ga-achọ ya wee ga. Ọ bụrụ ọnwụ ga-eme gị ka nwụọ tata. Nsị ya gwa ya ife ya ndị. Ọsị m na the man na pụtazi na enwere onye nwaanyị ahụ nwere nga after the nwụfọ yawa
na ya na-ebili this thing for a long time mana nke tata n'oge ebe tata ọ chọrọ the man wee gaa ebe ọ nọ ọzọ ọ for the man ọ sị ya na ọsọ ka ị na-agba ya sị ya mba ọ bụrụ ọsọ sị ya ka ihe nwaanyị a mere gị iji wee tie ya ọ sị ya ọgụ ka ị bịara ịnụ egwuregwu gaa mma the man ụra 2 times ọ sandụrụ ya gwa ya wasịrị ihe a bụ warning ka o chirie na next time aka ya ga-emetụta woman na ya bịa ya egbuo ya chie the man ezigbote warning ka isi ọ mara ụra ahụ ọ baa ya ntị ọfụma ọ gba ya azụ si ya na ọjọsụ gwa ya si ya na n'ọjọsụ nye ya si sampụl ịgwa ya na nwaanyị ya nwere mmadụ na enyi ụda dị aka ya metụrụ ya ka ya ama nọdụ wee chiwe ka ikwu na ibe ya ege nne na a ga-eji aka ya bịa na ebe ọbụla ị nwetara ya a ga-eji sọ ya mere ihe ọmatụfụrụ one day ị mara since that day ahụ that man stọpụrụ iti that woman n'ihe some men na na-eme ihe a tutu ha begobe ele anya n'ebe dị one nwaanyị a nsi wee pụta o nwee ka ọ bụrụ na aka adịrọ dị ndị be the woman ọ na-enweghị onye ọma nga stand for ha kuchi ọ bụrụ na ọmụ abụda agaghị n'ebe ndị bido ihe ahụ na watch ihe ahụ I can't endure that nonsense mma mmenwu ya dio m ga-akụta man ihe gwa ya sị nọ insult iti nwaanyị ikwu nwa ihe wite nwa ukwu ọ bụgoro na ị chọrọ iti ihe ka mebere maka nwa ahụ okwu ị na-eti nwaanyị ikwu nwa ihe ndị azọ iwe dị m n'obi mana enwerọ ike na-aga one day ọ ga-adị amụrụ ọkụ ka mgbabere ka ndị ọzọ tụọ ọnụ katalizin ana m ekene dije ole mgbo nna m ukwu eze imo na ndị ọzọ niile na-eti ọnụ anyị na-ekenekwe ka ụbọchị tata mara anyị mma eze nwata daalụnụ daalụ sọ daalụ and of course onye mere exactly ihe ikwu na-abịa mere this man because o feeling na nwere onye ga-agbatalụ the lady ọsọ enyemaka. And before initially I just na-epet and na-asị ozugbo until o wee fụ onye na vidio wee je golu okwu mgbe o golu okwu mgbe o metu fonu the guy aka the guy ihe a na-alị ya dị nwa ihe etiri ya a na-alị ya dị nwa because o kudi nwa bịa attack onye na-eme ya vidio anarị ya just anapụta ya dị nwa wee kụ ya ọsọ jizi ọsọ wee nya werezie metari oju a na-apịa nwunye wee chụ ya mana aka metụrụ ya ya dịka eyi gị nwunye gị eyi gị nwaanyị idowe n'ụlọ ị na-eti ihe I have just the peak of the moment for me because ọ kara iwute ebe ọ na-emetụrụ na just na-epet the woman ịmago ụmụ ihe ọ ga-awapụta si adị etinyere di na nwunye ọnụ ịghọtago family matter si hapụrụ fanya nka na ọ bụrụkwa maka mgbe somebody's life dị at stake ụmụ na mejiri ndụ mmadụ akparị ya mụ ọ bụrụ maka mgbe ndụ mmadụ dị at stake hoo ha I don't play once olukwe na-elo ndụ mmadụ kwefu once my life in fact skin ma adị m ekwu dị maka ndụ once my skin dị tampered with skin mmadụ my brother my sister onye na-eme gị agbara ya ọsọ nwoke na-eme gị agbara onye bụ nwoke ọsọ ọ bụ na nwaanyị na-eme gị agbara onye bụ nwaanyị ọsọ ọ chọrọ gị because normally onye love gị kwesịrị efu gị get hot fọzụkwa na inwe mark not to talk of ọbara ị na-apụta kpatakpata okwu ka a ga-ese a na-eso okwu siblings na-ese ọfọzụkwa couples si from different homes mana ọkwa ifuru nke a ya wee mekete atampababi with your body your skin here nwanne m nwoke nwanne m nwaanyị gbabakwa ọsọ ịgbachacha eme gịnị itufuo nọmba onye ahụ mee gịnị love ahụ anyị enyo ya bụ love enyo maka na ọ kafọ ya bụ love ka mee gịnị ka fọdụla afọdụ ịba mba dị oke inwe exchange dị oke ha na-enwe the exchange a na-enwe ya
ịmago na nkenke na nkenke o ka happy escalate because o nwere mgbe oge eru nwaanyị mechizie n'ọnụ na nwoke ka gị o mgbe oge eru nwaanyị nwoke kwuo ifukwuzidie na nwunye gị bụ gịnị ọnụ ya pepepepepepepere ọ dị ekwe ime gịnị hafụrụ ya ụlọ that's the highest ị ga-emenwu ka ị hapụ ime ihe kwesịghị ime ma ihe ichere na ị ga-eme because o nwere ka ọ kara ịmadị na ọ bụ na gị na nwaanyị gị bịa mebe exchange of words ọ dịrọ mma ọ naghị adịkarị mma na reputation nwoke ịghọta so ka anyị gakwa ahead ka anyị pick wekwe call pick 1 or 2 3 calls tupu m gaa break kpọọ m na 0706-048-5853 wakpọọ na 0915-570-8347 hello ka ime Joseph nnọọ gaa n'iru netwọk gị dịka ọ na-ebreak yes ọ dịgo beta nwoke na-ekwu ihe nwere ụtọ ọ dị ka agbanyere fesọm ụmụ nwaanyị na-enwegasị ajọ ọrụ mana ụdị ọ bụ n'ọnụ ya nwaanyị ihe nwe ọnụ ịma mbụ ihe na-eme n'ụlọ pụtawa outside o mekọrọ sens na-abụ ihe pụta outside echikwa na oke a na-eti ya na adịs ụzọ avanji some ndị a na-etinye ihe ya adị some marriage adịghị abụ pure marriage ụfọdụ ka a na-akwanyekwa na-akwanye because somebody si n'ịlọ ọhụrụ akwụkwọ dị na ụta nwaanyị ihe ọzọkwa ya na-ebi na adịs ị ga-anabata ide ụfọdụ iti ya abụrụ ọdị besi ụmụdụ ọda polishment nwere ike inye nwaanyị ọba ya arụ ka ekiri ife ihe chikwa n'ifela ihe na along the line na isi igbo nwa ma nke na parent ya arapụ parent ama arapụ na ibe gọọmenti ama arapụrụ gị sef ọkụlesọpụ ndị nwe nwa ọbụrụ nwere agwa nwunye gị na-akpala adịsi ọma nkwezi gị bụ nwanne otu isi ndị agwa nwaanyị jiri eburu ya na ndị na-ebisi wepụrụ ya na oke nwatakịrị ikwu nwa n'aka ihe ọ ga-asị na o mere kịta na ọ ka ọ ga-asị na ukwu nwatakịrị jiri ka ọ bụrụ mụ na amarụ adọnta ebe inu mana ọ kakwa mma otu osi wee buru onwe pụta outside gosi otu esi wee buru na ọ na famili ghọtago tara ndị ọzọ wee kụkwa ndị otu outside bụ ma yes I like that ọ bụ na nọbe isi wetara akara dị akpọ ya kwụta ha ahụ so that another day ọfụ ụtọ ọ bụrụ ọ tọrọ ya ụtọ ọfụ yes ihe ọ na-aga n'etutu dị mma na ọ na-atụ ya ụtọ ọ bụ ekosens abụghị na ụmụ nwaanyị ike igbu anyị ihe anọda tosi na-ama agwa gị outside ezi ya eji meti na-ama agwa gị ịnọ nke a dị n'ụlọ nwaanyị na final other way bụrụ onye nọgata nke kasị nchọ dị ukwu ha n'aka ọ dị ọma don't make any sense mana ka m otu a chi wee kọọ ise I believe na oge eji arụ because na ifere ga-ejiri ya bụ ọ bụ na onye ahụ enwere ifere ọ bụ na onwere ifere ọ bụ na o nwere ifere na dis nke a nwere ike igbodo ụta ji sọpụta dị umeanyị because I don't think ifere ga-ekwere ịbakwa na ọ na-asa ya yes because onye ga-anọ na-ekiri na atụtụ ọcha akụbiri ya like ụta ọcha akụ ya na dis yes ọ bụ ekosens abụ ụfọdụ ụmụ nwaanyị adịghị enyekwuru nwoke aka sef ị ga-atụ nwoke ahụ esi etigo na dis emere ebe ahụ ị ga-anọgide ụfọdụ okorikole ihe ga-arịbas na onye abụrụ ọkwa ya chike ị nọrọ ebe a na oge chie good told you Peter is a Peter. Somebody needs to offer go after habit. After Korea, we push it. One man will never achieve like this. Bunya high. We are not outside in many advance. Naka walk off. Okay, for the money on the operation. Man, for a day ago. For a day ago. I don't be there. Okay, the station I know that is this morning. If we get to use that. Oke na nwaanyị ya na di echetere okwu nwere ndị ekpeti ịtafe ya na chinabebi ahụ nwata nwaanyị zịba na-adịghị anụzigbo na-adịghị anụ ike dị maa na agwụgwe okpeti esi ịnọ ịmago n'ishọp dịka ụmụ na ịnọ na chijisa ndị asụra dị maa ga-eti ego onye gwara ego na oge eti ajọ omume mmadụ developụ gụrụ ọ ga-atụkarị ya ike ọkwa ya ka ha na-enyekọ n'akụkọ ala dị isi na ejiri ma nọ na-ara nwụrụ ala dị isi that is the man wee that is wee ofu nwaanyị si na ọ dị anụzi wee fọsụọ ya bak
I went, oh, that is when I should buy. Why not going to buy like this? So, that is one more. This morning, everything that is official now, that is the good news. You make inquiry. These are me. Anyway, yeah. Why not our own about this? What is money? That is that. That's a passion. Oh, wow. Ike egwu. Daalụ sọ. Ofu ya ha na-ekwu obia sikwa anya hapụ marriage afọ ọsụọ ya na chi azụ. Ndị fọsụ ya abịazi mburu n'ozu nwa ha na onwe ihe ọzọ. A ga-abịazi because ọ na-aka anya na-aka emepe mgbe gịnị mgbe ọ nọ n'ozu. Ọ mgbe mmadụ daalụ ka a na-eme gịnị ka a na-amata ihe. Meanwhile, ihe akarị invade, ihe akarị avoid on time. Onye nke etiri ihe n'ilo, I'm telling you, ọ bụrụ the first, ọ bụrụ the second. No, nke a bụ gịnị nke ndị mmadụ fụ. Nke a bụ nke ha ekpuchitenwuru. Nke a bụ many days are for the thief and one day bụ for the owner. Ọ ya bụ ihe mere ihe. Mana ntị adịghị anụ. Ọ mgbe mmadụ sizi na body bag wee nụ ya ọfụma. Arụ wee doo gị ime gịnị wee calm down. So this period, abụrụkwa the period of isi na eme mme asị gị jee mee. Ọ bụrụ ndị si gị jee mee abụrụfa nwa na-anata arụ ụfụ ọkwanụ gị. A sị na onye yi shoe ma ebe ọ na-afịa ụfụ. He who wears the shoes knows where it pinches him or her. Mana unu na-eme ya ka ọ dị ka ọ gịnị ka ndị na-agwa unu okwu ha nwa na-eyichitere unu shoe. Ọ bụrụ ha na-eyichitere unu shoe. Ọ bụrụ mgbe mmadụ nwụrụ wee nọrọzie na mmụọ na-asị ọbụkwa na ịmụ. Nothing like that. Ịnago bụ na ịnago. Orukwe na elu na nke mmadụ imetụ gị ahụ na kwesị ịkọrọ ọsọ ịgbachachacha eme gịnị itufuo nọmba. Ịgbachacha itufuo nọmba na o nwere ka ọ dị. Onye love gị kwesịrị ị na-eweta gị that kind of pain. Hello. Hello. Good evening. Good evening, Auntie Chinazo. Ka ime. Adịmma. Ya afa gị na ebe isi akpọ anyị. Esi Maryland na-akpọ Emene. Eze nwata bụ afa m. Eze nwata nnọọ, daalụ. Auntie Chinazo ewu preacher. Ị na-ekpechakwa n'ikpe niile before Igbo kwetere anyị. Mana ana m alaikwa ịma ebumnobi na ọ dị very important. Achọrọ m ịma uche na ọ dị important. Ịma na ikwuru chi na ajụọkwa ihe nwaanyị na ajụọkwa ya ihe nwaanyị mere. Mana ihe nwaanyị eme na gozo. Ebe a ka okwu ji bee. O wee tiri ya ihe pịara ya na nwa ihe fụtara main road. Ịma na elu di na nwunye kịta awọghị ụdị eji anụ bifo. Onye na a ga-ajụ ese mee nkwagharị mee many things before anụwa nwaanyị. Ọ bụrụ onye ya na ibi ahụrụ n'ụzọ si I love you, I love you. Osori ya nawa bịa. Ọ dị ka anụrụ onye ahụ alụ. Adị nke ọzọ m na-achọ ka m correct ya ndị mmadụ na-ekwu na maka na onwe ha onye o nwere be ha. That one nọrọ onwe ya iche. Mana ọ bụrụ na nwoke hụrụ nwaanyị n'anya na ya ga-anụ di na nwunye. No matter how poor or no ya jide anybody nọ na area ya. Onwe ka o gbuo ya ilu. All lack of love. Adịghị enwezi love. Onye ahụ mmadụ n'anya. Adịgo nwunye for 50 something years now. Itibeghị m ya. And the last thing ga-emewe iti mmadụ ya. No matter onye ọgwụkwa. Ma ụmụaka amaghị kwube etu esi eti. Ọ bụ nwoke bịa nwanne ụnyaahụ. Ha na-achọ na irobe m. Mpụta kwụrụ n'ọnụ ụzọ site man. Ọ gịnị ka ọ na-abara nwunye m. Ọba.
Ngwesha ngwa for every to he gwa ihe na ese the man biara mu nsha ndị mmadụ gbakọ ya akpụrụ ya afọ ndị chere mụ na nwoke aka maji eto esi anụ ọgụ ga-akụ ya mgbakọ ọkpọ ka aka amam ihe ga-emeri ya eme o wee pụọ so iti mmadụ ihe ahụrụ m ya n'okwu ịda against onye ọbụla iti mmadụ imegide mmadụ ibi ya tire mmadụ ihe so ọ dị njọ ndị na-eti ihe ndị agha a na-ekwue di na nwunye a na-anụ ọgụ n'ihe ụmụ ha tolitekwa ha ga-amakwa na anụrụ ọgụ eti nwunye ihe na-etikwa dị ihe onye ọrụ ịnụ ọgụ ọ dị iti ha na-achịcha bifo ịnụba nwaanyị achịcha na-azọjisi ike daalụ sọ eze nwata daalụ n'ikwugo ọfụma yes adị m like ihe iti ihe ahụ of any sort eweke nwaanyị na nwaanyị I may understand ọgụ nwaanyị na nwaanyị mgbe ahụ ka m mesịsịfa ifere eme n'unu na ifu na-eto onwe unu ule mana ọkwa ifere ọ baa na nwoke na nwaanyị ana m atụ ụjọ nwoke na nwoke sef ọfọzie nwoke na nwaanyị adị m atụ dị nwaanyị na nwaanyị ndị nke a bụ just nnọọ a na-emechu ndị vileji iru ndị ọgụ bụ ọgụ adịrọ mma mana onwe nke anyị na-efi efo nke bụ na ịmago na o kwesịrọ especially otu dịrị n'etiti di na nwunye ndị si na fafuru onwe fa n'anya lọvụ onwe onye kwesịrị na-anọ olu gị ọgụ bụzi nye nwa na-anụsa gị ọgụ ịghọta that kind of a thing. Ọ dị ka mgbe Judas betray Jizọs ọnụghara ọgụ ọnụsa ọkwa just the betrayal o je hang gị onwe ya because ọ ma na mgbe ime ihe mere ya mgbe ihe kochiri ya anya pụrụ ya n'anya ifere mere ya ọ ma that he cannot live with himself mana ụmụ nwoke a ga-eti nwaanyị tie nwaanyị na-emekwa nwaanyị expect ka na-cheta na the marriage na ha na-ebi ha ifere adị enwe unu ọ na ifere adịrị unu n'anya ka njụ anọ na YouTube anọ live on YouTube jee na Vote Odenigbo ka isonyela anyị na studio dịka otu o si afịa then when people nọ na people nọ live on YouTube Izagbe Juliet sị use English ewo sorry iwe ga dị n'ọkụ o ife anyị na-eme ebe a bụ ife omenala na ọdịnala so Igbo program m ga-asụ Igbo Oyimaz Joy sister they say you should use English oh sorry iwe na gị mara use English sọsọ m ga na-atụ ya na-etinye ya na-awepụ ya ka ndị nwee ike na-aghọtakwa good evening Auntie Chinazọ Chukwuma Brain Charles daalụ sọ. Some people don't have fear for the Lord Almighty. Of course, some men, they are very irresponsible to their wife. I agree, 100%. Good program always, Dalo. Oh, I dress kinky. Beautiful. Oh, thank you so much. Chukuma Charles. Dalo. Hello. Kekime. Mgbede ọma daalụ sọ. Justice ụlọ ncha ekene mụ na ọ dị joli mgbe nke ka m si wee bịa ọ dị ka ife nna anyị ukwu akwụghị okwu na onye na-eje ịnụ nwaanyị kwesịrị idu ese Auntie Evelyn wee bata wee sị mba na onwe ihe dị ka na ya na di ya anụgo abụghị mgba m na onwere ife na-eme o ji wee gbago o ji wee gbada mana eziokwu kwụ ọtọ ka ife na nkịta ịghọtago mana ife m na-ekwu bụ okwu ọbụla si dị na nwunye unu asị na ọ bụ common thing onwere ife dị common na-esi ebe mmadụ na-abụ okwu ihe ọbụla si ebere okwu adọzi common ghọtago so ebe dị na nwunye onye isi nwere ike isebe efe okwu ọ dịrọzi common so maka na o nwere ofu nwoke ebe anyị okwu na-ese ya na nwunye ya so ọ na-ada bata nkụkụ be mmiri megide ndị mmadụ agbata anyị nwere bụ ụmụaka gbagara ebe ahụ anyị ka nọ primary school anyị oge anyị na-eru nwoke ahụ ewepụta mma o ji wee na-ete nkwụ wee jide nnọọ galọn 1 galọn wee nnọọ kọt wụọ debe ndị mmadụ agbata ọsị asị aka ihe na-ese ọpọntị ya galọn ahụ aka
so onye rute ọpọ nke agara na ka anyị nwa bụ ụmụaka na-asị ezi ọsị na ọ bụ na nwunye ga-kọtụ galọn asị how many ka nwaanyị si wee kọtụzie galọn ọ gịnị mezi o ji wee kọtụọ galọn nwoke ekweghị ekwu nwaanyị ekweghị ekwu atụbaji anyị bụ ụmụaka ngwa ụmụaka jebe na akwụkwọ nwaanyị ka asị na ọkwa common thing onye nke asị na common thing so ọ bụ common thing o wee dabazie ọgụ so o nwere ife dị common na-ada di na nwunye okwu ọzọ dị ka ibie o nwere nwaanyị kwuru okwu wee sị m na ọ bụ na anya na di ya na ọ bụ na onwe eze ha si wee nọgide ma tie metụrụ ya aka n'alụ dịka ịkụzi ihe ma ọ dị anya na ya ga-enweta che onwe ya ọfụma ghọtago mfu ụdị nwaanyị dị otu a ga na-akpa agwa ka di ya kwụọ n'ife ghọtago so mana ụmụ nwaanyị dizavụ imetụ obere aka n'alụ ma fababa agwa dị aṅa ghọtago mana ọ dịrọ mma di na nwunye nwebe nnọọ esemokwu n'etiti ụmụaka ọbụna ụmụaka nọ so ka ha ghara imekwa n'imule ghọtago so ọ dịrọ mma nke a tọkles of iti nwaanyị chụrụ ya ụlọ apụta na pọblik n'ama ọ dịrọ mma o nwere di na nwunye chiwe na-emenya bụ ife ha nọ n'ime ụlọ ha nọgodo ebe a megodi ihe ọbụla a na-eme apụta nnọọ emechikwa ekpedo okwu di na nwunye kwesịrị ịlasị 24 hours ghọtago so na ihe dị ebe ahụ bụ na ụwa nwekwanụ nke o si wee dị o nwere nwoke ya bụ nnọọ laik ya ka ọ nọọlụ onwe ya mana nwaanyị achọ nnọọ ka o metụ ya aka n'alụ ka isi pee nye mpe nwaanyị a na-agwa gị ife a na ọkpagide agwa dị anya ọ bụrụ na di ya metụ ya aka n'alụ dịka tinye ya obere ife ịma na 2 weeks to 3 weeks nwaanyị a na-eme ka nje ọ ga na-eme ka mụọma ghọtago mana ewezuga ihe a ọ nọgbakwa ọ nọgide ọbịakwa ya n'alụ gbakwa agwa dị aṅa so n'ụwa siri ike o so ama m ụmụ nwaanyị bụ ozu onye ọcha ebuli ya n'elu mba ebudi a na mba mana ọ bụ ndidi ka anyị eji wee soro ise niile I rest my case ka ọ dị nnọọ ka ubejie ka ọ dị alụ ụgọrọ ekene mụ na ndị be anyị daalụ sọ dị joli mgbe ọ na-anụgo ya na o nwere ụfọdụ ụmụ nwaanyị bụ na ha nọ yes anụgokwa m ya na ọ bụ na di ya emetụrụ ya ka ọ dị ya ka ọ na ọ bụrụ mmadụ ọ ntụrụ enu onye nke ọ ya wee metụ gị aka ọ bụrụ ayọn metụ gị aka ime gịnị uche gị adị ya isi gị ọ bụrụ dijoli igbo si gị isi gị epe mpe nọ na mmụọ ka o nwee ike ipezi ya wụ mpe sịkwa na onwe ndị omume fa na ya deserve kwa kafa ete ihe biko gbawakwara ụda ụmụ nwaanyị ahụ ọsọ ọkwa ha nwa chọọ iduga gị ọkwa ha chọọ iduba gị nga ha nwa chọọ iduba gị nga ije nga mkpụrụ ọka ihe marọ maka ya avoid kwa those people nke a bụkwa ezigbote ọgba nje akwa ịma mana nwoke ya mmadụ anyị afọ ya bụrụ na ịbụ nwoke chọọ peace chọba nwaanyị chọrọ peace chọrọ udo ọ dị very simple ọ bụrụ na ịma na ị ga-emenwe ihe dị na nga biko chọbụ ndị love language ha bụ na ife na-eme gịnị n'iti ihe bụ their love language onye ọbụla ga-eme ka ike yara ọ bụrụ nnọọ na ọ bụ na itire nwaanyị ife mee gịnị na-eme nnọkwata jee chọọ ndị Mike Tyson na nwaanyị ụmụ nwaanyị bụ ha nweta gị like this ihe a ga-adụ gị gị na ha ga-apịkịta ọkpọ unu ama nwụdị onwedị onye ga-eje hospital onye mechi unu eje nwa paracetamol bịa onwe unu mmiri ice block onye ọbụla na-anakpuo chọba ndị dị otu onye your type dị the truth is that otu ọbụla onye ọbụla dị there is always somebody out there for you onye ka njụ esi onye dị kind n'ụbụ onye dị kind onye dị wicked chọ onye dị wicked ọ dị very simple unu egbuzi na ụmụ mmadụ onwe ndị chọrọ ịdị ogologo ndụ onwe ndị bụ na ha chọrọ nsogbu mana for some reason ha nụrụ a bad partner kedu ka mmadụ ga-esi wee tiri nwunye ya ihe na main road na which part of the tradition na culture ka ọ dị na nwoke ga-eti nwaanyị ihe gwanụ m ebe ọ dị biko na ọ bụ na o nwere ndị be anyị na-eme ụdị nya ọ dị na agbụrụ ha ọ dị na culture fa biko mee ka mmalụ na ndị a kịta anụ a na ha na-eti nwaanyị ife so ọ a thing for them
onwe ụfọdụ ihe ekwesịrị na-anụ anụ, onwe ụfọdụ ihe mmadụ ekwesịghị na-eme. Mana ka anyị jee musical break nna anacheta azụ, anyị nachetakwala azụ anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ịnụ na Volt 104.3 FM. Afọ mba Ntechi n'azụ and otu a kịta anụnwa ọ dị na adị m skin pain kwefuru anya ete arụ ọfụ ka m ga-esi wee na-enyo gị mana ene gị anya gịnị iwe dị na-ene anị. So agara ebe ọ bụ na nna anacheta cheta na ịnọ na Volt 104.3 FM. Afọ mba Ntechi n'azụ ịnọ n'Odenigbo. Ọ na-abịala gị every day 4 kwa n'ala ụtọ ka ga-esi wee nọgide wee ruo 6. Anyị akpa anya bụ nkata ka ụmụ nwanne. Obi ọzọ nwerọkwa n'ife obi ọzọ ma na-abụrụ gịnị ịgba moto ọkụ. Nwoke mmadụ ife ọhụụ na o wetara ọgba ọkụ, ife ọbụla o wetara ọgba ọkụ, mmadụ sef o nwekwa ike egbu ya. Anyị ka m ji esi unu nke ịmalụ na-esokwu ya. Ọ bụ na ya nụ ọgụ jee chọta ya ma kịta isi na nwaanyị. Ọ bụrụ nọọ kedu ihe a na-akpụ ya nọọ na ị ga-emenwu ihe dị na nga, jee mee gịnị jee chọrọ nwaanyị dịbụ nọọ iti ihe bụ love language ya. Ọ dị very simple. It's as simple as that. Life no hard pass like this. I'm telling you. So I'm gonna ebe ọ bụ na nna anacheta azụ na-abịa. So, this is Bible. All right, I'm going to check. I'm going to permission to actually issue Igbo. I'm not off air. Maka ndị na join mbụ na fabro Igbos. You understand? I'm happy to do past myself. You know, it's my job. I follow the rules and regulations and all that. So, I'm going to have now. All right, bye. Akwalile egbu n'obi ọzọ. Hey, let's go and get something sharp. If I'm getting okay, bagel.
Ego unanya. Anachetoka maazụ na Volt 104.3 FM na sinu daalụkụ sue nọnyelụ m na iwe kpọọ onye bụ egwu ụmụ egwu agasị watago. The first one bụ obi ọzọ dị na egwu ịfụnanya by Cavemen, and ọ bụ na ị gere egwu ahụ ọfụma ị ga-aghọta na ife a na-ekwu maka ya bụ love, ịfụ mmadụ ibe gị n'anya, ihe mmadụ na mmadụ kwesịrị ime ịmago ka ha wee dị n'ofu, ka ha wee nekọọ ọnụ, ka ha fụ onwe ha anya unconditionally. Because ife notice bụ na a lot of people na-afụzi mmadụ ibe ha n'anya based on ifefa ga-again, ife onye ahụ ga-enye nwa. Yes, no doubt, nke ahụ dịkwa, but anyị mezi ọ bụrụ number one on the list, ọ bụrụ ihe izizi dị na list anyị. So once ihe ahụ ị na-benefit from that person abịarozi ọ na ọ bụ na ọ dịkwazi, it cancel all the person automatically, because ọ bụrụ your own doing, it condition go your mind, your mindset adịgo wired that na onye ọ bụ na ihe a nọ ihe a nke iji maka ya wee nọrọ na ndụ onye. So once ọ dịrọzi, it's over. Anya mere a lot of things dey aga wrong. Anya mere a lot of divorces, a lot of beatings, a lot of violence, a lot of things na-eme n'etiti nwoke na nwaanyị. You now wonder why. This is why. Because our friends with benefits, all people transactional relationship or marriage, circumstantial marriage, conditioned marriage or relationship. So once you had Rosie, it is over. So one was indeed genuinely in love with each other, or some did genuinely in love some other. Mana gara agakwana iru kpọm na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Good evening. Oh, Justice and no. Ndị oye ke maka ndị Agbani Road. No, gaa n'iru. Oh. Afụgodo ndị kale ya ebe ọkpụkpụ ya dị wee ebe nwunye ya nọ. Ma Mike Tyson, Mayweather, ka Fairweather. The man that they are how you need to go, hapụ nwatakịrị mmadụ ọ na nwoke ma nwaanyị ụmụ nwaanyị na-etigbu ụmụ nwoke ihe ikwere anya mgbe anyị dị obere ọ nwere nwoke nwaanyị a na-akpọ mma ngozi ọ na-esi mpa ngozi nwewe otuchi nwoke gbapụ nwaanyị na-etizi nsogbu.
kind of thing. But for people, love is, all commitment is tolerance, commitment. That the way facial love, any facial love is for the mother, I like you, or it's not love, or infatuation. Love has to be born out of the heart, not a show. So, more belief in that love is issue. No longer tolerance. So, whatever I know, I want to hear what I mean. And I'll still get that divorce. My name was separation. But after the separation, when you find out about it, you can walk in at the one. Once in a while, they can show back on over. Every year, that one. But now, that's it. So, over the issue is love, and love, they also back and everyone wine. So, no wine, I guess, I can not at all, keep it in my body. I think I need respect of the authority, respect for the law. I think it's not for me. Look at that, I'm not Daalụ so. Daalụ. Unu anụgo ni anụ. Love bụ sacrifice and compromises ọ bụrụ asị. Yes, ọ nwe ihe ga-eme gị attract to somebody. Ọ gị na onye a nọrọzie marụzie na onye a now at least no some of the things ga-eme gị ị na-echecha anya ị na-efelu. Na once nya bụ compromise na sacrifice ịma na ịma mmenwuzie ime gịnị ị na-alụ onwe gị my dear brothers and sisters iji gịnị nawa buru jide n'oge nawa be nna gị because nwatakịrị eku n'aka na ọkwa otonite except nọ na ọma nnọzi na street ahụ na ha ama ntozi na ya bụ street o wekọ eso etonite sị hey ọkwa nwa anụnwa mpịa mma ya kụ ya n'aka mbọsị mpịa na-eti okwu ya tochegol because ndị be anyị nweche hey anyị nwere A1 in using the wrong things wee iji wee maatụ anyị nwere ya A1 ị ga-afụ ofu onye ma mmadụ ebuọ ma ịtọ if not everybody ga-asị n'ọkwa nwatakịrị ahụ nke a mpịa na-eti ihe mgbe aka kụ ya n'aka mmụ ya na-eti mmụ ya ihe mgbe aka kụ ya n'aka nke ahụ that boy bunu moto nununu nke a sị anya banye moto before nwoke etigbukwo ya n'aka ka o kụ ya ndị m ha wo ndị be anyị ka iji akparị anwụ don't joke with us so mba anyị nwee A1 n'iji ihe ọjọọ wee mee gịnị wee maatụ because ọ ihe Nigeria say whole anyị nwee ya A1 ọ ihe until you are disgraced ka a ga-eji wee grace gị ọ bụrụ a big deal ọ ihe anyị ma ama ọ bụrụ gịwa ka ọ ya eji you are not the first person ọ ya ebido with gịwa nọ dị na 1.2 million and gịwa abụọkwa the last person. Hello. mana ife m na-ekwukwa bụ na ọ bụ na imezie iwu kịta a na-eme iwu a na-eme kịta bụ magidere iwu niile na-edegidezi ụmụ nwoke kịta nghọtago so mana ekwesịrị na-ejenarazi dị iwu na-eme nnọọ ka o metụ onye ukwu ma onye omesi onye nta nghọtago maka ọ dị ka ihe ala ọ na-akpụ kịta ọ na-emekwa na saịdị anyị o nwere nwamanụ nwunye na-etikwa gwogo lada ndị mmadụ gbataba okoro dị mmanụ kwukwasị na ahụ ya na-esi na dịman egbuo onugbo na dị egbuo wanya na onye nwabụ ihe chi dịman nduka so ọ na-eme nnọọ so mara ọ bụrụ na a na-ebi iwu ime iwu a ka ọ generalize aka emezina nọọsụ ụmụ nwoke nghọtago so onye mara ife na-ese okwu nye mmemme ya ụmụ nwoke na-enwe iwe ọkụ nghọtago na-enwe hot temper ọ bụrụ na ịma na ị na-anụ onye dị otu a ịma ka ihe sue na hati okwu
ọ bụrụ na gị na di gị nwebekwara na esemokwu ma ọ dịghị gbaba mgba ị ga-achọ nnọọ okwute were okwute wee o nwere okwute na-adịga na blak ọcha atacha ya ọfụma ụdị iji gbaba mgba gị jiri okwute a wee tinye n'ọnụ so ọ bụrụ na di ya gbaba mgba o jiri okwute a wee tinye n'ọnụ ihe a ka o megide ruo nnọọ 3 months demand gwara ya oji ya di ya na ị na-agwọ ntụfụrụ dibịa ahụ na ọ na-agwọ ntụfụrụ n'ọgwụ dibịa ahụ wee ọbịa ya ọcha ka ife requirement ihe ọ dịrị ya wutegasị ya demand ya n'ihe mee bụ na anyị chebe ihe o ji wee mee ihe a ya na ọbụ okwute nkịtị ka o nyere ya na ọ bụrụ ọgwụ ihe ahụ n'ọgbọ ọnụ ụmụ nwaanyị ihe na-ebutere ha nsogbu a na-enwekarị ya na ọya aka mma ibenata ọnụ gị dị gị na-aba mba ma something like that so the cool ede ahụ emecha ụnụ dialogue ya esi asị ya ka ihe asị ya na-ebutere ya ya bụ ezigbo ihe a butere ya mba ọ na-aba or something like that ụnụ dialogue ya ịghọtago so gwaja ya the woman anaghị acha azụ ihe a ka o megidere ya dị ya mmecha wee kpọọ ya ya ka onye kụziri ihe a kịta ọ na-emezi n'elu ụkwụ aja apụtazere ha na-abụ ya gwụ ya na onye a kịta na onye ahụ ga-abụ highest friend ọ ga-enwe ọtị ya na ọ bụrụ oyigo nwaanyị a na-agwa gị n'ebe a ka ị ya na-eje steeti ndị ama na nwunye ejepụgoro ya ije ghọtago so ihe a ka esemokwu a ji wee kwụsa n'ezinụlọ ụmụ nwaanyị ebenatakwa n'ọnụ ka ihe mgbasasị a wee kwụsịnata so ndị nne na nna ga na-eterenkwa ụmụ ha ụmụ nwaanyị ma ụmụ nwoke kwa agha na-eterenkwa atụ ghọtago onye nụọ nwaanyị ọma ka ọ ga-esi wee ha ndụ nwaanyị ọnọ ghọtago so onye chọrọ iti ọkpọ onye achịba akpa aja aka ghọtago maka onwe ụfọdụ ụmụ nwoke na-adịrọ ike ịnụ ọgụ n'ezi mana abatakwara n'ime ụlọ ma na nwunye ha ga-abụ onye ọ ga-eji wee mee staịl ghọtago mana ụmụ nwaanyị benata n'ọnụ bido ndị mgbe ekene m ụlọ daalụ adịke na-agwa daalụ sọ go bụ the last caller for today nna asị gị daalụ ka isi wee bịa nnọọ wee kwuo ya bụ ihe because sometimes ụmụ nwaanyị ọnụ anyị na-esi ka nkapịa ọ na-esi wee ya ajọ so ihe a bụ ihe ọ ga-agba iche echiche because a lot of times over time gị na nwoke ebigo n'ụlọ imeketa ihe accumulate bụ okwu accumulate bụ issues nwoke hate gị ma nwaanyị hate gị fe mmadụ ife iwe a na-abata nka ọkwanụ mmadụ ka ọ bụ there is so much mmadụ ga-ewenwu etekinwu in and most especially ọ bụ na love adịrọ n'etiti unu ihe iwe ihe ị ga na-eme n'ọka ime onye a iwe ya ama na onwe gị ka ị na-emegide because ị pushgide onye a pusho ya to that wall mgbe ọ ga-bounce back o nwere onye ọzọ ọ bụrụ na be m ka ọ ga-bounce ọ bụrụ m ka ọ ga-bounce ọ nga enwe gị na ya bi n'ụlọ si ga na-eche kedu ife bụ ife afọ ị na-eme this man na like except na nature save your marriage except na nature o nwekwa ike ọbụna this lady na-eti ọbụna ọwa ọnụ gị na the man afụ gị mara ebe o si apụta ọwa ọnụ gị enye abazi n'ebe but yes ọ bụrụ ya bụ the reason ọ ga-eji wee menya bụ ife but gị na mmadụ na-emekọ ihe mara ihe o ji marụ ị ga-eji sọọlụ ya nsọ o nwere ọbụna o nwere ebe o ji because to me o nwere ebe o ji ya sit at home ka anọ so o nwere ọbụna ọ jọ si ka o si na street a abịa ebe a na be neighbor and oku nwaanyị nwoke nwere ike ọsị ya na sit at home a ezi the bad ka idu nwa m wee pụwa apụ it can be anything but still ọ bụrụ ọkwa ya bụ the reason because ọ bụrụ ya bụ the reason ọ ga-eji wee tinyeta onye bụ nwunye ya ihe ọ bụrụ the reason ọ bụrụ the good reason at all ọ dịrọ tangible enough ihe ọ kara ime bụ ọsị ya thank God nụ natara ido kunye m nwa m nnọọ gị buru problem gị gawa ebe ọ bụla ị chọrọ ịga simple mana ebe a ka anyị ga-abịa na njedebe onye nwere ntinye anụ asị na a word is enough for the wise ọ bụ na ịnwe wisdom ọ dị direct ọ dị gịnị direct to gịnị kekeze English ahụ ịma na oyibo adịghị ekwe m ọsụ adị m asụ oyibo one sentence ọ dịghị ekwe m so ihe ọ na anyị na-ekwu bụ gịnị mali ife nwa akọ na uche nwee sense fini
Kechi neburu boso zo munu ngano na Volt 104.3 FM. Afa mba nti Chinazo onye mara asụsụ onye ikwu onye amaghị asụsụ naanị. Agbacha egwu ọ na-anụ ukwu. Agbacha ọsọ agụọ mile. Oriri ama obodo ji ibi ụgwọ. Anọ na-akụ mmiri ka ụfụfụ ncha baa gị anya. Ndewo. Hey! I fell over Kenzie Ugosin, aka Madam Teresa, all the way from Obana. And I'm not Demi Volt 104.3 FM. I thought when you call. Let me end this live.